Onyeisi oche kọmitii nchere oge kansụl Awka North bụ Maazị Tangod Anago ekwumekwago na ọchịchị ya dị nkwadebe ịhazigharị ọnọdụ agụmakwụkwọ na mpaghara kansụl ahụ. Honorable Anago kwupụtakwazị na ya ga-eme ihe niile ya nwere ike iji chekwaa ma kwalite ime ihe ka iwu si wee chọọ na kansụl Awka North. N'ọrụ ya bụ akọ n'uju. O kwuru okwu na elimozu nne ya bụ Oriakụ Florence Udafa na-agọlara mmụọ n'ụlọ ụka St. Stephen Anglican Church Mgbakwu. Onyeisi oche Awka North kọwara n'ihe kpatara o ji wee kwa nne ya n'ụdị o si wee kwa ya n'usoro iwu esi eli ozu na Anambra steeti bụ iji wee mee ka amata na onye ọbụla na-edu igwe ndị mmadụ kwesịrị ka o nwee akparamagwa a ga na-eṅomi. Ọ mụtara ọtụtụ ihe gbasara ọchịchị n'aka aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo, bụ nke o kwuru n'agbanyeghị n'ego nke o nwere ọ ga-ejinwu kwa nna ya n'ụdị ọbụla ọ chọrọ, mana o rubere isi nyegara iwu na-agbaso elimozu na steeti a ma kwaa ya n'ụdị kwesịrị ka a kwaa ya. Ọ nọzikwara n'oge ahụ kpọọ ndị Anambra ka ha rube isi nyegara iwu dị otu a na mgbọsị ọbụla ha na-achọ ime mmemme elimozu. O mere ka amata na ezinụlọ ọbụla sonyere n'iwu a na elimozu ọbụla ha na-eme abụghị sọnsọ na ha na-akwado udo nakwa ezi omume na steeti a, kama na ha na-enyekwara aka ebelata mmefu ego nakwa oge. O kwukweziri na ego nke ahụ o belata na akwamozu nne ya bụ nke ọ ga-etinye iji wee rụpụta ọtụtụ ihe dị iche iche na-akpa okpuru ọchịchị ahụ, bụ nke o kwuru na otu n'ime ya bụ iwegharị ọnọdụ ụlọ akwụkwọ n'okpuru ọchịchị ahụ. Mmemme elimozu Oriakụ Anago mmụọ bụ nke a nọrọ na ya wee sie nni a maara afa ya na Anambra makwazi ṅụọ nkwụ enu. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim, onye okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze nakwa imerime ndị ọrụ gọọmenti ndị ọzọ bụ ndị bịara na ya bụ